n'izu ụka anaghị akpata ụfaba ego, ụkwụ gị ejetere gị ihe ọma, ụkwụ gị agaghị ejetere gị ihe ọjọọ. Ikuku ndụ bụ ihe ya ekute gị. Kandụl niile a m nwere ka ya bụ light wee nye ndụ gị, ọ ya bụ ife wee nye biznes gị, ọ ya bụ ife wee nye ihu ọrụ gị. Ọ bụrụ na ego ada-abatazi akaụntụ mbido tata gaba kredit alat aka nne aka ekpe, kredit alat ihu na azụ, kredit alat ụtụtụ efi abalị, kredit alat ị na-alagodo ụlọ ego ya na-abịara gị, ị nọrọgodo n'ihu afịa gị ego ya na-abịara gị, ị nọrọgodo n'okporo ụzọ ego ya na-abịara gị. Ị gaghị akụ ụta ka uriom. Akụmọta niile tata ka ọ pụrụ na ndụ gị. Ifeanya mmiri tata ka ọ pụrụ. A sị na tata ka ikuku ndụ ya ekutego. Kandụl adị n'etiti ihe a na-akpọ ya bụ open road. Tata ka ụzọ gị niile na-emepe, tata ka ụzọ gị niile na-emepe, tata ka ihu afịa gị na-emepe, tata ka ihu ọrụ gị na-emepe, tata ka famili gị na-emepe. A sị nne ya akụta ụfaba ego. Agaghị ofuba ego oyibo ka nna ya, ego ihe eji wee nata na vileji bịa n'Ọkanga na Disemba. Ego ihe eji wee gbara ụmụaka Krismas, ego ihe eji wee gbara nne na nna gị Krismas ọ gaghị akọ gị. Ị gaghị akụ ụta. Ifeọma ya ebido mebele gị. Tata ka nna agọrọ gị ọfọ nne na-agọrọ nwa sị na Ifeọma ya emebele gị. Ụzọ gị niile gbachiri agbachi ka a na-agbapụ ntu egbe tata ka a na-agbaghesi ụzọ gị. Ana m agọrọ ụnụ ọfọ nne na-agọrọ nwa. A sị nnọọ ya adọrọ ụnụ na mma mbọsị eke, dọrọ ụnụ na oye, dọrọ ụnụ na afọ, dọrọ ụnụ na nkwọ. Akpọkuo Nchukwu, kpọkuo aja na kpọkuo mmụọ niile mụ na ha so, kpọkuo mmụọ na-ejere m ozi na mmụọ na-ejere ozi. A sị m doo unu na-ekwanụ ndị sons and daughters all over the world. Obodo ọbụla ha nọ ka ha keta oke ọma, ka agaghị amagbu ha, jiji agaghị amagbu ha. Mgbe ndị ọzọ ji ebe akwa ha ya na-enwe aṅụrị. Ife kwụsịrị ezinụlọ be nna ha agaghị akwụsị ha, ife kwụsịrị nna ha agaghị akwụsị ha, ikwe kwụsịrị nne ha agaghị akwụsị ha. A sị na mbọsị njọ na ụkwụ agaghị apụghị ezi. Ọ fụrụ gị chọta nwa nwere anwa ọzọ nwere akwụkwọ ya, ọ fụrụ bebe akwa ya atọ na akwa isi fụrụ gị atụ ukwu fere ya majiri elu. Ịya dị ka echi na echi ada agwa agwa, ịya bụ ikuku ada ama n'ọnya. A sị ka a na-agbapụ ntu egbe a ka a na-agbaghesi ụzọ gị. Ụzọ gị niile mechiri emechi tata na-emepechara ha ncha n'afọ Chukwu na aja anyị Igbo ise.